Mgbede ọma na ụmụ ọdịnala Igbo. Nke a bụ nkwado ọlụ ike ndị amoosu anyị na ndị akara Owerri. Ndị amoosu bụ ndị ụka kpọrọ ya ndị witchcraft, ndị na-etisalụ mmadụ ife. Ndị akara Owerri abụrụ ndị na-aghasalụ mmadụ akara, ndị na-emelụ mmadụ ejeje ana ọfa bụ ndị amoosu. So ọhịa bụ nkwado ọlụ. Ịfụ kịta ịfụ na anyị ekechana ha n'ọzi ibupụ ha ọzọkwa n'abalị anyị ga-abupụ ha. Maka gị nwa bụ onye ndị amoosu na-enye nsogbu, ada emetụ ya na deliverance a na-ekefe eke. Nke a bụ nke ndị akara Owerri, nke ọzọ abụrụ ndị amoosu. And ọ bụrụ onye na-enwere ihu onye na-enwere ihu ọrụ anyị ekenwu ndị amoosu. Onye na-enwere ihu ọrụ anyị ekenwu ndị amoosu. Aka bụkwa onye nke gị nwaada Agbarọma Ụzọ Mmiri.